enwe ihe nchọrọ ịgbaziri ụmụnna anyị ihe gbasara B-Lord na Very Dark Man. Mbịa nye ekwu m ka m na B-Lord si wee jee na prison. Mfu ụmụnna anyị gwa ndị mma na ọgbaji ọdọọlụ fechi na ọfa na inbox many of us help me mana achọghị m ije side ka m gaa straight to the point. Now bọsụ ọ bụ na imekọtara nọ n'ime dịka m si egwu ebe ọ bụla enyemaka ga-esi bịala gị once na this country dị consign bọsụ ọ na nweta onwe gị na prison ebe ọ bụla enyemaka ga-esi bịala gị ka isi na prison pụta, my brother, do it. Advice ga nna ya gị reason bọsụ ọ bụla ijelu ọ dị ka bọsụ ọ na ije government hospital na Nigeria ewee nye gị bill, gbaa mbọ ka ịkwụọ bill gị n'aba. Reason onye mmadụ afịa Nigeria alụ agba strike. Ịghọtago? Ụfọdụ ụmụnna anyị pụtara na-asị na-akụ ife juru ofe ọnụ, but I don't want to, mụ na ha enweghị okwu because ihe a bụ akụkọ ndị hate Ezeaku, ndị eriri eri, ndị chọọchị ọsọ ama na-akụ eri na m nọ na Abuja nọ na-akpụrụ nwanne anyị m wee jee because of ịfụnanya m nwere ebe ọ na-azụ n'onye Igbo ka m were my contact nye aka ka ọ pụta. Ọ sị na ya chọrọ ịfụ m ihe medị m ji wee kwubi ya maka Fino ebe ọ sị na ọ condemn kwuru Fino yọrụ Very Dark Man biko. Yet without it I won't say anything and I have never said anything about it since him just bata. So unu nwa na-akụ ụfọdụ bịa na inbox m na-edere m ihe na inbox. Ịghọtago na-akụ ihe juru ọnụ na-akụ ihe dị iche iche na B-Lord anọ na almost 1 week na prison, right? Ọ na Nigeria court agba strike echi na resume after 2 years. B-Lord ya akụ prison 2 years. Kedu nje kwuru ya ihe nji mere isiokwu bụ gịnị? Dịka nsi kwu na mbụ enwere ebe ọgbara Very Dark Man na B-Lord. B-Lord na-azụ ahịa. Very Dark Man enwere ihe ọ na-arụ na-abụrụ okwu n'ụka ka ọ na-ekoro onwe ya. Ịghọtago? For example, icheke Very Dark Obi Cubana. If na Very Dark Man hit go Obi Cubana, Obi gbu ya nkịtị, hit kokwe ọzọ, Obi achagharị, Obi etufu ilu. Kedu anyị ha na-abọ ya abịa kwube, ha na-abada eme ofe ihe. Ịghọtago? So otu a ka onye eme ife si eme ife, ka onye dị wise si eme ife. Otu a B-Lord nọ na prison kịta for over 1 week. Ịghọtago? For complete 1 week now. When access to his phone, melum bụ melum. Maso ya bụ na nwunye gị na handle your business. Nwere ka o mee ya ka gị nwa. Anyị China na afọ ose agbalị. Ore motorcycle, ore bicycle echi, ore estate, ore charger, ore power bank, ore app, ore bitcoin, ore nwere ha na-ere n'ụwa B-Lord adịrị fụ ma electric motor. Ịghọtago? Ma solar, nwere ihe B-Lord anaghị azụfọ. So ihe niile na ọnụ ofe ebe ime ebe nwoke na onye Igbo na-agba. That is why ọtụtụ ndị nche ndị na-anọ security agencies ndị nọ n'ala Igbo ka ụfọdụ nọ n'ugwu enweta ego maka onye Igbo enweghị time ịbịa ka gị na ya na-akọ papers ka o mere aka were 500 naira nye gị, mana onye ugwu nwere ike paak asị gị ka walai kalai gị na asụba Hausa. So any businessman na Igbo, you don't need to keep that person, tie him down. So ebe ọbụla mgbe ọbụla mmadụ nọ inside, mmadụ nọ na prison, ọ bụ onye nweta onwe na prison, try everything humanly possible to come out, because na Nigeria prison nwere ike ikuchi gị 3 years. Understand? Nigeria prison nwere ike ikuchi gị 3 years. Unu ncha niile na-apụta aka ọ bụrụ na Facebook echekwa na by now nọ ya agụpụta B-Lord. Ndị iro dị na-amụ ajọ obi bụ ihe na-egbu unu. Atọ ya mere ndị ochie ji atala afọ. Ọ ajọ obi ka unu ji were religion ke Afrịka agbụ. Igụcha akwụkwọ bụrụ Reverend Father, inwe ajọ obi na-agwa ụmụnne gị na nwe onye atinye na bọtụlụ na Jizọs na bime nwe ogbenye ọbụrụ ọgaranya na Jebez tara afụfụ na 21st century a na-akwụ onye ara ụgwọ na obodo nye gị Jebez, na-akwụ ma inside ụgwọ, na-akwụ nwa ngwụrụ ụgwọ, na-akwụ onye dara ogbo ụgwọ, na-akwụ onye kpuru isi ụgwọ, onye nwere kansa a na-akwụ ụgwọ na onwe kansa n'obodo nyere gị Jizọs, onye anaghị afụ ụzọ nwere ego na-akwụ ya. You know? So now ọ ajọ obi ahụ nu nwere mere na o ji wee ju n'obodo oyibo taa na-agbagharị na Senegal, ju na Ghana, ju na Tanzania, ebe ọ bụla epụtara ndị Igbo mekwuo m because of gịnị? Ajọ obi
Ke ndị kwenyere ndị be anyị ajọ obi church. Because everything about Christianity bụ ọ bụ na ikwuru nke ha kwuru n'okwu ga-adị ọzọ mma. Mana iburu na Bible kịta iburu ezigbo mmadụ. Once na-egwa ha na ihe a ha na-eme bụ okwu asị gị na hiso. Ebe ekwedowela anyị tata afụfụ. Yatago. Look at us. You know? Gwa m uru chọọchị bara ndị Igbo. Nothing. Okwu asị ọ na-akụziri ụmụaka okwu asị na Virgin Maria na ụmụaka na-agbafuru Virgin Maria na obodo Gettysman. Kedu obodo Gettysman ahụ ụmụaka na-agbafuru ọ na-enye aka ka ndị Igbo mara ka esi alụ fon, ka mara ka esi alụ power bank. Onyanwa ga-eweta goods and services wepụrụ bịam everywhere in the world. Ndị nna na-ebu goods and services ka ha wetara wepụ bịam mgbe gburu gboo. Na-ele ihe niile na-elele na-eke n'oye n'afọ na nkwụ. Ha nwa ji aka fa alụpụta na produce ya. Na ịgụcha university na produce anything je bunye Bible. Ema oni Igbo okpo. You are a big fool. Christianity make you a big fool. Ibunye Bible na-akpọ God of ndị na-produce pants you know. Na-akpọ God of ndị produce singlet yi nyere fall wepụrụ bịam na befa. Ndị rụrụ engine aeroplane na-efe n'elu produce engine aeroplane na cost millions. Ndị lụrụ phone iji ege m ntị kịta were production of phone wee wepụ bịam befa ka ị na-akpọ their God n'ime Malachi chapter 10 ka wee gọzie gị ibe ewu. You are a big fool. Egosi university taa na Africa ihe na-ekpebe ekpere Jesus gozie gị. Ichefu na ọgụma bụ blessing. Human being means blessing to human. Ọ mmadụ na-agọzi mmadụ bụ blessing. Connective effort ka obodo ji adị mma na ọ bụrụ ekpere. Tell me what village today ekpere develop? None. Enwe village ọ ya apịpụta tik na-ewe Jesus na ọgụma develop village nke a na rapụ ndị ọzọ ha biri n'ọfịa. Enwelu, I'm asking you. Village a Reverend Father Elijah Enugu si pụta. Village nwa baby virgin si pụta. Village nwa na the first Yahoo nke nọ bụ n'elele. Ọrụ ndị mmadụ Yahoo nweche ma bank ma ihe niile ma school ma university everything. Village o si pụta. Village ụmụọkpa isi pụta. Village nwoke choosing si pụta. Village ha talk village unu mma. Maka ndị a na-aba army of Jesus na bayin. Village Pastor Suleiman si pụta. Village TB Joshua. Village Oyedekpe na Diboye. Kedu village ọka mma na Nigeria? Kedu Jesus mekenere village a na onye asị na village a pụta? No ihe akwa ya bụ na gị pụta. No ihe ịrịba ma Jesus mee. So ihe Jesus mee na Jesus bụ mkpụrụ mmiri scammer. ATM machine eji eri ego. ATM machine eji eri ego. Jesus abụrụgo ATM mmiri ego gị mmiri nke Chinedu mmiri nke Ifeọma na Chinedu na Chiamaka na n'onu m. Ọ Sunday atụkọ ego je nye pastor Yoruba na ha na-enye God. Onye dị otu nwere uche. Ngozi na Chiamaka na n'onu m kịta. Ha tụkọ ego na ha were ya je nye onye Yoruba Sunday. Ndị iberibe ụmụnne m ndị Igbo tụkọ ego were ya je nye fada je nye bishop wee gaa na Rome. Iyotago na ihe onye Igbo nọ bụ you cannot create any idea to bring wealth in our society. Anyị na-ekpe ekpere. Ayen sị na mụ na ndị ụka ma nkwụnata n'ụwa ti nọsi ụwa na and Chukwu na aja na-ewerego m fight ndị ụka before ụka nọ on top n'ụka ike ejiri onye ọbụla. Who are you to talk? You cannot do anything in our land without following Christianity procedure. Onye ka ịbụ? As of 7 years ago, 5 years ago before mbido this movement, who are you ịpụta dị proud na Igbo onye omenala goro ọkụkọ ihe ejije gọ mmụọ na afịa na ọ na-abalị ka ụfọdụ na-ezu ezu eji agọ mmụọ na-eme ihe dị otu a mgbe gbugbo. Ịghọtago ọ mụ pụtara gwa ha nụ na Jesus fake na o nwere ihe ọ na-arụ ọrụ mmadụ si nsị a m kwuru ya ana m eriju afọ mgbe m gbara Baịbụl ọkụ. Kedu onye nke m mụrụ mgbe ahụ dị? Ekene ka ọ chizara m. Ekene mgbe m gbara Baịbụl ọkụ ihe m mụgoro bụ ụmụ na-atọ ọkụ ya. Chukwuemeka nwa m chizara m ya na Ekene wee mụọ Baịbụl ọkụ. Ndị mmadụ sị na eze akụ ya nwụna ya dadị mụrụ Baịbụl ọkụ dịka nwere ihe bupụrụ n'alụ ndị free from fear. Number one, you pour from fear. You pour from you will brain gị rụọ ọrụ. Mmadụ kụọ gị ọkpị kụkwara ya. Onye ji aga ezi jakwara ya. Onye taa ga alụ takwara ya. Mana with the Bible, with Jesus, ị ga-abụ onye ụjọ. Ọ bụrụ na isi na nwanne di gị na-egbu gị, isi na ọnkụlụ gị na-egbu gị, isi na ọnkụlụ gị na-egbu gị, isi na ụfọdụ gbakpụrụ mmafọ ọsọ. The day any day you denounce Christianity nwee peace. Efere ewu ọgwụ, efere Christianity. Bọsọ ọ bụ na ị denounce ya n'ụwa, denounce ọjụjụ. Ihe niile na-eme na ha na-eme juju nwanne ha pụta ebe a nwere ọpakọt kurie ha agba ha na-ama agwa ha nwere ihe niile efere ha ngechara na-esi gị n'ite ọgwụ kata ọgwụ iyi ka iyi ha ngecha ọgwụ na alụ aja ọ akwa ndị gboo gwara gị na ihe a mụrụ amụ ka ihe agwụrụ agwụ
yatago onwe ihe na-arụ ebe ahụ nọ akwa ahụ dị ebe a ka ọgwụ eke ya ụdọ kechie ya eriri nwere ike gbusie ọbara n'elu onwe chenjizie kọlụ ime ịtọpe ya ụda ahụ were ụda ahụ obere eriri eji adụ akwa were adụ akwa gị dọkara adọka osilo reality ebe a ka ọ na-eme mere akwa ife na ọgwụ na-arụ ọrụ ebe ọ na-arụ ọrụ bụ na ebe akwa mere ndọka ọgwụ ahụ ekere eriri were eriri kegide were owu ahụ eji akpakwa kechie gbusie ọbara butelu m ya ọkụ na-ere fa wet Elijah Enugu chọpụta na onwere ihe ọ na-arụ ha jere evukọrọ those things. I'm telling you the fact. Onwe ihe ọ na kedu ọya ya cause gị malaria ka ya cause gị kidney failure igbu gị ka ya cause heart problem ka ya cause gị liver failure because you man of them one without trouble no organs get affected. N'ihe na-egbu ndị Bible mismanagement of their health. Iyetago negligence bi na-egbu ndị Bible no. Fajo onwe ha egwu nwaanyị ga-adị eme operation asisi ji eweta ọbara sị na ego ọbara dọrọ agbarịbagodo ego ọbara nwaanyị a na-agbada na-acha white before you know it okubie ihe te na-ekwu ihe na-arụ ọrụ n'ọgwụ ahụ bụ ụda ahụ dị dị itope ya sụọ ya so were ya duo akwa gị ifu reality osila akwa ahụ yelo oye then iweta akwa red ahụ ekechiri ekechi sụọ ya so were ya mere rag iwere ya fichie machine gị dị ọcha dị deti ọrụ ọrụ iwere ya fichie moto dị deti ọrụ ọrụ ihe niile na-ayị unu te abịagono m sụrụ onye ahụ emere ihe mere emebi aka m fụ gị onwe ezi ọsata echere unu si na-enwe spiritual sickness ime ihe na-akpọkwu spiritual sickness mana enwere ebe na-arụ CT scan na village gị ị nwere community ebe na-arụ MRI machine ọ ga-abịa bụrụ onye ọya donyo pik every pin idonye ahụ na-arụ enwelu ndị Nsụka ba ya na-awori unu na-agba poison na Nsụka ndị oshi a na-awori unu na-agba poison na Nsụka mana ihe anyị atụpụrụ na ebe a bụ mgbe ị mechara anya na-eme mgbe ka a na-atụpụ detin n'ala tụpụ ya sị gị na egbe na poison na-egbe na poison onye riri eri wayo ndị Africa dị too much that is why black people ji atala ọfụ onye ojii ụfọdụ ndị ojii dị bad 419. I'm telling you the fact.